Otele na gị enwere anwụ. Idro ta na-apụ aside aga ihe ọbụla ị ga-anwụ. Must you show your apata ụkwụ? Must you show ọnụ ike akụkụ ike nshịgị? Ọ gị ka m jụga disiki alụ nwa ya mee na ị chọrọ ịgwa anyị si ịgba ọtọ bịa n'ụwa. Ọtọ ka ị ga-agba ala. Gbara m ọtọ everywhere. Onye riri eri. Nwe aka n'ike na-asị mbara gị n'ike. Gwala ọ gị mere ihe eji amụ aka n'ike. Sorry, sir. Turn your back, turn your back. Whatever reverse Bia, Kurumunto girl. Come on, Lemanya front, Lemanya front. Lemanya front. Telege yiri canvas. I hear a guy yiri bomb necker. Telege yiri canvas, eja ganta has pulse. I hear a guy with a neck yiri. That would a phone. Thank you, sir. Anything you read that bomb again, it's like a bag. Okay, sir. And therefore, I'm 25 years, sir. It's more left. Oh, I'm a bit sir. Am I near she? Yes, sir. Fuma. Debbie, she now watch him. Over Imo State, sir. He won your highway. No, sir. Egarola Kwamahadum. Yes, sir. Get a kegro. Public Administration, School of Business. Egano school. No, sir. Elembe gotra. Last year. Egala service. No, sir. No, sir. I can make a clearance. And well, Embara Bralaga. No, sir. Mahezegi. Mahezegi. You want your bed? I'm on Ezinite Mbise. A bed ambise. Ezinite. A bed Ezinite. Umopo Adakama Moma. Kushopike. Umopo Adakama Moma. Yes, sir. And I go for. No, sir. Ebola chicken. Yes, sir. Lembe Brate. Akpọrọ m ya last week. Gịnị ka ịrụ ha? Enwere m shop ebe m na-ere akwa ụmụ nwanyị. Emela hookup with ụmụ nwanyị mbụ. No, sir. Eji agba otele gị na WhatsApp ụmụ nwoke. No, sir. Iwa abalị agba aka. No, sir. Enwere ọrịa ibu. No, sir. Ashima ọdịghị. No, sir. Kpalakuku ọdịghị. Mba. Mbiaka ọdịghị. Mba. Ọrịa kpam na-amụ ọdịghị. Mba. Ọrịa ọtọ kpọm ọkụ ọdịghị. Mba. Iwe onye akpịrị. No, sir. Ajịghị nwere nke chaga white na yellow. Mba, sir. Ọ na-acha black. Eji aṅụ ara. Yes, sir. How many minutes ka ị na-echi ha ara? Oh, 2 minutes. Responsible echi ara. Aha ndị chirila ara wụ ndị ole aha ha? Chigozie. Mewa ọsịsọ. Kemgbe Chigozie, nke abụọ Chigozie. N'onye? Nke mbụ aha ya Chigozie, nke abụọ aha ya Chigozie. Ọ na mmadụ abụọ ka ị chirila ara. Yes, sir. Gịnị ka ha rụ ha? Ofu na-ere engine, car wash, pumping machine. Always businessman. Nke abụọ onye ọ gachala school but ọ na-eme ihe furniture. Ụmụnne gị ọ dị ole na family unu? Ụmụnne gị ọ dị ole? Ụmụnne m dị 3, ụmụ nwoke 3 na mụ a, yọwa 4. Enwere nke ji aṅụ goof?
Mba. Enwere nke we onye ohi. No, sir. Enwere nke ji ata akwụla. Mba. Akpa amụ nwanne gị nwoke akwara ya akwa. Sama kwamo. Okay. Agbọghọbịa. Akpa amụ nwanne ya. Ndị vu akpa amụ ha atala gị mbụ. Ndị mere gịnị? Ndị nwere oke akpa amụ ha atala gị mbụ. Mba. Amụ bata gị n'ike, lee ihe ị na-eme. Ana m eti mkpu maka na ọ na-afụ m ụfụ. Ele odi mkpu ị na-eti ọya. Jesus. Kelee Rosanna. Ị kpọrọ Jizọs. Ọ dị ka enweghị nsọpụrụ, ọ dị ka azụ hụghị azụ. Dasị ịhụrụ amụ akpọwa Jizọs. Ịhụrụ amụ aghọọla dimon asị gị jiri aha Jizọs gwuwe egwuregwu akwa ya. Ịhụrụ amụ akpọwa Jizọs. Onye na-atakafuka m n'ọnụ. Onye na-atakafu gị n'ọnụ. Enweghị ọzọ ịkpọ mpa gị ọnwụọna. Ma mọmị m ana m akpọkwa mọmị ma mpa gị ọnwụọna Chineke agba gị ọkụ. Yes, sir. Yes, sir. Aha nna gị wụ gịnị? Mr. Stephen E. Ogbonna. Ele ihe mere na ịkpọghị ahụ Stephen ma ịhụ amụ. Ele ihe mere na ịhụ amụ ịkpọghị ahụ Stephen Ogbonna. Enweghị iwe, sir. Enweghị iwe, sir. Daddy m anwụọna. Then ịmahụ sị eme Jizọs eme onye ọwụ. Jizọs ọwụ onye nwụrụ anwụ. Ya wụrụ Jizọs ka ije egwu egwuregwu. Ana m akpọkwa mọmị m. Ogbonna ya wụrụ Jizọs. Echikwa m akpọ mọmị m. Tem you nwa pingo. Otu ọ dị faka m ihu nnọọ ka onye ndị Yoruba nyere agbụ yela aṅụ ha. Otu ihu ya dị nnọọ ka onye tritiri feshọn ọhụrụ. Ụmụ nwoke ole tarala gị kemgbe ị pụtara ụwa? Ụmụ nwoke abụọ. Ị ga-enye ele ụdị mkpu ị na-etiri ha? Genotype gị? AL. Blood group gị? B positive. Kpọọ phone nọmba gị? 081 03 96 8312. Daddy, good afternoon, sir. Esem gịnị? Daddy, good afternoon, sir. Ele ihe ịkpọrọ m? Daddy. Ịkpọrọ m gịnị? Daddy. Mụ a daddy. Amụ aka ịbịara gị akpọga daddy. Sorry, sir. Amụ aka ịbịara gị akpọga daddy. Nwa dị ka onye rega nkwụ ụkwara nta. Amụ aka ịbịara gị akpọga daddy. Ịkpọrọ m daddy nke gịnị ji mee? Akwụrụ m gị school fees mbụ. Sorry, sir. Oge ka m jụwa. Mmadụ ọ gwara gị sị m na ya nwere something in common. Oge ka m jụwa mmadụ ọ gwara gị sị ọ ma onye ngwụ. Dedele ihe ji bịa nga akpọga m daddy. Always, sir. Otu yiri onye ire ya ashịma. Ịbịara nga akarị ya akpọga m daddy. Dewe kamera ahụ straight. Akwa ịma na ihe ọbụla m mere nga aga ịba n'ihu akwụkwọ. Yes, sir. M gaa n'iru mewe gị interview. Yes, sir. Dewe kamera ahụ straight mana ahụ gị. Interrogation, yeah. Dewe kamera ahụ straight mana ahụ ma ụkwụ gị. Right. Okay, sir. Isaga lady. Isaga good. Lekwe kpere. Ịbịara nga ịnọ na TikTok azaga lady good. Ga-eyichi ụmụ nwaanyị ndị evugharị gị ahịa mbugharị. Ịbịara online azaga lady good. Oke aha na-egbu nwa nkịta. Lekpe iji yicha onye agbara ọgwụ onye nkịta tara. Ga-ebịa online nga etinye onwe gị lady good concept. Come on, well, lazo. Look at. It's only nkịta tara agbara ọgwụ rabies. Ịbịara nga bịa azaga lady good online. Onye ahụ lady good na achọgharị m agha. Achọsa wee kamera na aga iyi eluigwe n'ire.
Atem sawo igbe camera na gi onye eligwe dire n'ime ndụ ya. Ichi onye ṅụ olive oil morning and night. Nwa bingo. Look at common chester teachers now. Look at if you are on Pochala Nelu Arao. If you are on Pochala Nelu Arao, we name it's a lady good on TikTok. Napping gum around. In Apple Heremianga. Eh? In Apple Heremianga, Chileka. It's a more okay wake. Branga Bias a lady good. Tona, Chileka Bago, Tono. Akoko. Woo! Shame to you! Shame! Woo! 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 What hope we are the look what he can see it after 40 fimo. Lord, he can see it after 40 fimo. Branga lady go do. Shame. Can't wait have 40 film or Bianga Biasaga. The bar hit in a TikTok account of Tifim, Lady Gold. Let him anything with bull leg. Oh, one boy leg. You went bull leg. Tear up the cover the thing I will get. I will come. I will come. Eh? Natural. Artist. Look at artist. Yaman, you look at Nama. Amarianala. Artist, you put a malio to look at Nama. Amarianala. Down the phone. Tifona ni hungry. Oh, the mother can not jog age again. Ain't not 35 or 40. I got way beyond Ghana against him 22, 33. Bruchi Hunde Zion, and Degaga Zion. Look at the way phone guinea hungry, the way phone guinea hungry, the way phone guinea hungry. Anyway, dear. The way para Hunde deeper life for Bianca. Aha, I'm believe sir. Ushoku ikena mani hine kumirizoga. Ano ya mihi. Ole bube. Ushoku ikena. Ole bube. Ole bube. Sana haga ogene. I'm ole bube. Ezaga olu ebube. Ike ga dị ka 40 fimo. Ezaga olu ebube ga para ike yiri 40 fimo. Ehulanga ti fimo yi fra kwa mbo. Ataga film. Ehulo ta afia de mbo. Kama wota kana ihu dia. Papa kana ihu dia. Olu ebube chiku na ro ge ya woro papa ma ike ka 40 fimo. The way for na Hoffman ihu ta. The way for na Hoffman. Bokesha anya. Oye ki di mugira anya. Oye ki e blush gara. Amo ke branga blush gara. Bahezi. Bahe. Ole bubu onye. Adimoye masa. Idi onye mma. Elekwala onye ga ade mma. Lekwa di so nem no na family unu. Ole bubu adịghị onye mma. Tekwa onu ya. Ye be ko kwa. When no happen again, please, is a call here. Is a call here, bring your time. I dig again. On your word, that deal. 2 times, or 2 times, 1, 2. On your word, that deal. Sorry, sir. Sorry. Is that for I'm 25 years, sir. Maybe I got one that is try quiet again. Try quiet again, but I go get through. More not 23, came and got one that deal. Try quiet again. Did you more left? Oh, well. What do you got? What do you got? What about your face? You want your bed? Oh, you muchu. Ebe no muchu. Amarasa. Ebe na marasa. Beke.
Beni Beke. Umumiro. Umuchu na which state? Anambra State. Egbala ni Rombo. Mba. No, sir. Then I will call Yalambo Gebani. No, sir. Nobody should not watch him. Abuja. Then and that was on Okalambo. No, sir. Eberegugu. Yes, sir. Like I will is English in that. Elehe would know, Elehe, yeah. Sorry. Ndo. When I hear Melek and then they are no food, I didn't know. When I hear Melek, I can't jump that to go with a yes, sir. No, sir. I can't. I can't hear Melek on your time in. Melek, I'm a rap okay. Short. Short. Yeah, all this snake are okay. Okay, I call you one. New answer. You know, no lunar, I go in a shop. Ebumi abahi. Side a keep in Abuja. Nanya. Did you more? Where, sir? You were pulling one book. Jesus. Mba. Imani Ofuma kwa o nchichara gị e nwere onye nọ na family unu ara agbaga mba fa mana onye akpọtara Biara na agba na bai onye akpọtara ele onye gara akpọta onye ọgwụ ma mpa gị ka mma gị na nwanne mpa ma o jeje kpọta onye ahụ so ara gbago onye ahụ size a na-akpọ ya gaa saike ka maka ara ya ga-akwụsị emere ya adopt akwa ya ama akwa m ha o okay family ngandara nwa dị na family ha ara okporo ụzọ awụrụ onye ọgwụ chen ele otu onye ara ọ na-eche eme ma ịhụ ya ọfụgo olele ga-ayọ na iji alụ ọgụ n'ime ahịa mbasa mụ na nwaanyị ibe gị okwurule maka amụlụ ọgụ mbụ ya mbakwa o ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike ee mbakwa o ụmụ nwoke ole tarala gị ụmụ nwoke na-abụ aha ha Okechukwu aha na onye na Chidi gịnị ka ha rụ ha onye nke ọzọ na-ere ihe nke ọzọ na-ere kebụl atawa ahụ ga-eji anyụ ka esi anyụ bishọp ka esi anyụ ejụra m ka esi anyụ ịhụnanụ maka mụ agọọla m nwaanyị ibe gị ejụra m ka esi anyụ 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 enyube mbụ anyụbe m inyube mbụ enweghị ihe dị ka ncha ma ọwụ mmiri na-afụta gị n'ike ma atamaghị ụdị afụnubekwa m ya ahụ onye ka nja atụ gị ihube sachet kabel mbụ n'ike gị ụta ya apụta ihe blu ọ na-afụta ihe blu kwa mba ahụ ihe yelo nkọ yelo bụ infection na oke ma nke wee infection oke ele ịnọfa ọ na ịnọsụ beji ike esi anyụ na beji ike esi anyụ enwere nwoke ọ bụla ịma ụkwụ ya yiri ụkwụ nna ma gị na ya kpagha
Namakwa. Mụ na Chọwa nwoke okwe. onye nama ada akpa nkata Bishop. Chọwa nwoke okwe ya yiri ụkwụ nnama. Mkpechiri okwu ya yela ọba aka ya yiri ụkwụ nnama nnọọ. Ọ ga-akụzi gị ka esi anyụ. Nna. Bishop kụziere nụ m ya na. Okay, chọrọ mụ akụziere gị ya. Yes, sir. Okay. Okay. Ediri gị edi? No, sir. Akwụsị ibi nyanya? Ebi m nyanya. Okay. Ibi n'akụkụ ebe ahụ ndị abụọ ya asaghọ Chike. Na abụọ na-eme advert obiri na-adị ọcha gara ya sị ndị bidia na-asị ya we love what you are doing. Ga-ebịa bịa hụzie ma ọmụa wee chọrọ ka m bịa kụziere gị ka esi anyụwa. Mụa na ka ị chọrọ ka m bịa nyanya bịa kụziere gị ka esi anyụwa. Genotype gị? Genotype m bụ AA. Blood group gị? O positive. Kpọọ phone number gị. Bishop kpọkwanye ebe ha were kwenye ya. Chineke gbakwa gị ọkụ. Kpọọ phone number gị ga akụzi gị otu esi anyụ ga-abịa. Kpọọ phone number gị. Oh, Bishop. 080 27 72 96. Gbagharịa ya. 080 27 72 96. Ịkpọrọ m nọmba ya, I will get angry with you. Kpọọ your real number. Enwere m nọmba na-abụ na Bishop. Kpọọ your number. Okay, ka m kpọrọ gị nke ọzọ. 080 25 52 96 54. Congratulations. Oshe, thank you.